my lovely people. Good morning, good afternoon, good evening, depending on where you are watching. Thank you for coming to my page today. Thank you for viewing. Thank you for liking. Thank you for commenting. Thank you for all the activities that you have been doing on my page. I really appreciate it. I will never take that for granted. Thank you. So today is all about fun. I was with my friends the other day and we were doing tongue twisters in Igbo language, and it was very fun. So I decided to post it today. Let's use it and have fun. Make a video of yourself doing that, tag me and I will duet it. Okay, let's start. Let me do this one. Nwanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. That is the word. Let me see how fast I can go. Nwanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. Nwanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. Nwanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. Nwanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. Nwanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. That is 5. I was literally shaking. Okay, let's do another one. Papa Peter patara popopanye papa Paul. That is the word. Let me see how many I can go. Papa Peter patara popopanye papa Paul. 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 I was actually shaking. So these are the ones I can do. Make your own video. Tag me. Let me see if I can be able to do it or not. Thank you.